Igbo amaka, Igbo bụ enyi, obodo Chukwu gọzila gọzi. Anyị bụ oje mgbe enwe ilo, anyị enweghị ilo maka na mmiri enweghị ilo. Esi a na-akpọ nnu ya ka mụ na-ajụ ụmụ Igbo na anyị bụ nnu. Nri ọ bụ na-esichalụ na-etinyeghị nnu, a ga-erikwa nri ahụ eri. Kemgbe obodo bụ na ịbatalụ mefuru onye Igbo gwara ngwongwo nawa maka mmadụ anọghị ya. Igirigi ọgụ anị ọma, anụ a na-agba egbe, ọ na-atọ nri. Ije a. Ka connection bịa bidozie kịta. Ọ bụrụ na ị chọọ ka a connectie gị, si connect, biko. Na ụmụnne ọzọ dịka ibe ebu ịmụta nwa, bụọ nwa gị afọ Igbo ma sụọrọ ya asụsụ Igbo ka nke anyị ghara ifu, maka ụmụ anyị asụrụ Igbo kịta, ụmụ fama nsụ nke anyị ekpochapụ. Biko, unu nụkwala ya, sikwa ee na unu nụrụ ya ka m wee maa na unu na-anụ ya. Daalụ.